ụlọ ikpe Magie ukwu dị na Nnobi kansụl Idemmili South nke Chief Magistrate Ken Nwoye nọ n'isi na ya ebugharịgo ka ọ deba ruo abalị 13 nke ọnwa Ọktoba afọ 2023 bụ ikpe dị n'etiti kọmishọna ndị uwe ojii na steeti ya na Chief Chijioke Ọka na Olufemi Salako. Paul Ezeoke ga-akọwalụ gị maka ya bụ ije n'uju. Mgbe ọ na-agba akaebe n'ajụjụ onye ọkaiwu na-anọchite anya onye nke abụọ na-azara ọnụ ya n'okwu a bụ ọkaiwu Tochukwu Arụgbuonye ka onye nke abụọ onye gbara akwụkwọ akaebe bụ nwaada Victoria Mbashu gwara ụlọikpe a na onye nke abụọ na-azara ọnụ ya n'ikpe a bụ Olufemi Salako kpọtara onye nke mbụ na-azara ọnụ ya n'okwu a bụ Chief Ọka ka ọ bịa goro ana nke dị n'azụ ụlọ be ya n'ọnụ ego dị nde naira 2 ma mesịa na-ajairu ya ka ọ resịkwa onye nke mbụ a na-azara ọnụ ya n'okwu a ụlọ ya na akụkụ ụlọ nke bụ ụlọ nna nna ya nwe nke eji mere ime obi nke gbakọtara wee bụrụ ụlọ dị n'ezi na ụlọ a na nkwekọrịta na ọ ga-arụrụ ya ụlọ ọfụọ tupu o wegara ụlọ nke a gbasi na ụzọ mgbuke o gbuo ya ka o binye aka n'akwụkwọ maka nkwekọrịta iresi ya ụlọ a. Ọ gwakwara ụlọikpe na mgbe onye nke mbụ na-azara ọnụ ya n'ikpe a emezughị nkwa o kwere bụ ịrụrụ ya ụlọ ọfụọ tupu o weghara ụlọ nke ya, ka onye nke abụọ na-azara ọnụ ya n'ikpe a tụrụ ya aro ka ọ gaa chọọ onye ọzọ ga-egoro ụlọ a, nke meziri onye nke na-enye mkpesa bụ Maazị Bonaventure Ezekwenna bịaziri wee kwụọ nde naira 10 maka ụlọ a. Nwaada Mbashu na-arụkwa onye nke abụọ na-azara ọnụ ya n'ikpe a na ọ mazuru nde naira 10 a Maazị Ezekwenna kwuru maka ụlọ a ma ewezụka nde naira 2.8 nke ha ji wee gota ụlọ na Ogun steeti. Ikpe ga na-aga n'ihu na ụbọchị eyigharịrị ikpe a site na Nnobi nke dị na kansụl Idemmili South. Abụ m Paul Ezeoke, akụkọ ụwa ABS.